egwu ndị gbalụ na mmọnwụ obu mmụọ dị na mmadụ n'ọbụ ya bịara egwu n'ọbụ ya bịara egwu igbo bụ igbo niile nụ onye tili nyazelụnụ onye tili nyazeluo ka anyị gaa amụọ nwoke ya bụrụ nwoke nụ amụọ nwaanyị n'enu ụwa ya bụrụ nwaanyị amụsie nwoke ike ọ bụrụ nwoke maka odogwu na-amụta odogwu dimkpa na amụ dimkpa akaba akaba amalụ ndị Igbo odogwu agbata ego ọnụ agbara ka ego chacha n'ụwa anụ nwere obi na-etela agwụ ozi ọrụ ọzọ ọbara ka nwa bụ na nwụnụ ọkwa mmadụ ka ekwu na-ekwulu mmadụ ka ekwe na-akpọlu onu a na-ekwu na nkịtị nnụ ọgwụ ịma na iche okwu nọdụ n'ụlọ ugbenye ga na-azụ n'afịa ọ bụrụ maka ife iche okwu na-emenụ a na-ekwuro na nkịtị one n'ụwa onye na-ekwu wele ife ọ na-emenụ ekwusie mmadụ ike ị na-elu anya ọfụma ọ na-emesi ike onye na-eme maka na-ekwu onye ọbụ ọ bụrụzie maka ofu nwa eji gburu anyị efi High Chief Emmanuel Echezona Ezume the son of late Ezume Udoye mmekwana ya libie nwoke nwa n'iso na mmọnwụ anyị gbali Igbo kwelugo na fam ugoke nwa nwajelu Yoruba merie nwajela na Hausa chi eze apụtazie naanị Igbo nwoke na oso na karịsịa o so na ndị Igbo ji biri o so na ofu mmọnwụ Igbo nwelu ya bụ ife nnekwu Igbo n'ụlọ ma kedu onye egwu na-ekwulunu ya bụ High Chief Emmanuel Echezona Ezume the son of late Ezume Udoye mana High Chief Emmanuel Echezona Ezume was born and raised in Amakwa Njikoka Development Union. High Chief Emmanuel Echezona Ezume, the only son of late Ezume Udoye, was born on 13th August 1975. Emmanuel Echezona Ezume ọgwụ gwara akwụkwọ ka esi agwụ akwụkwọ ọgwụ primary school na community primary school nke dị na Mgbakọ na Nanka Owelukusie primary school ọgwụ gwa secondary school Igwebika Grammar School nke dị na
aka o wee kwụsị nye bụ akwụkwọ nụ mana gba aka na ọgụ ya bụ akwụkwọ n'okpuru ya na ọgwụ nwoke nwere dede ọmala asụ asụ ọ bụrụ onyinye Chukwu nyere ya maka ụbọchị amụlụ mmadụ nụ ka mụlụ ifo ya bụ n'ụwa eze nwanyị eze Ijima nwoke alụsị na-ebute ike nwoke alụsị na-ebunye ego eze Ijima na-emeze nwanyị bịa ili mgbo na-emeze nwanyị bịa ili mgbo humanitarian contribution to the people. High Chief Emmanuel Echezona Ezume, the son of late Ezume Udoye, and lots of titles, which includes the Supreme Leader, Eze Ijima, Nigeria as a whole. Mana Nemuliana Fobo Iyamu Angelina Nwatoka Ezume Iwalusimu kene Nemului maka na nwere egemelu nwa ka Nemulu ya n'ụwa Yesi mama ni mulo ọfụma afọmụlọ ọmụmụ bịa oyi afọmụlọ ọmụmụ bịa na ike nwoke nweghị osimụ kene eyi o nwoke nweghị osimụ kene eyi oyi High Chief Emmanuel Echezona Ezume ọkwa ịma na agụba amasị akwụnyere oyi ịma na ọbụghị ile ogulia Araba Igbo ọjọọ araba nkụ nọ osisi dị ndụ na-ewu ọkụ nnukwu mmadụ nnukwu mmọnwụ Araba Igbo ọjọọ araba nkụ nọ osisi dị ndụ niile ewu ọkụ ewu agadaga nwoke n'izuru ga-eme ọ bụrụ ka onye ọrịa na-ede ife omelu ya na-edenu ọ bụ icheoku n'ọlụ n'ụlọ igbe enyi ya na-asụ n'afịa n'ụwa mmiri mmalụ ga-asawo ya ruo oyi mmiri mmalụ ga-asawo ya ruo High Chief Emmanuel ugotaleta na-echu echuchacha nwoke mmadụ n'ugo ya chago n'ụwa ma nwoke zuru ịkwụsị ya nwaanyị ezuru ịkwụsị ya maka na onye tibele eze ọbụla eze a na-aza eze azọ ndụ oyi isi gwalugo na-etu ugo isi kalaka na-egbu oge
n'isi misi n'aka n'aka bụrụ oge ọ na-eje ya ọnụ oke nwa n'izu ka eme n'iso na karịsịa ọkwa ife ọma melụ n'obodo ya nke bụ na nka ha ndị na nka ji wee tie nye Ugumba ụmụ nwanyị nke izizi na nka nwoke mmadụ n'izuru ka eme n'iso na karịsịa na nwoke jebe na Yoruba welu ebe afọ na-emekwa ọfụmanụ maka ife ọma melụ na Yoruba ka ndị Yoruba ji na-esi ya wee tie nya Ọtụmba one of Yoruba Kingdom ife nwoke melụ na origo n'enu ife nwoke melụ eshika nna n'enu ụwa na na-ekwuru mmadụ na nkịtị onye na-ekwu welifọ na-eme ekwugali mmadụ na-enye anya na ọ na-eme ọfụma High Chief Emmanuel Echezona Ezume Udoyi egwu ka nọ n'obi gị nụ atụ na-arụ mbọ 1 na nka oke mmadụ n'isi obili n'izụlife a na-emenụ ọkwa maka ya bụ ife ọma ọ na-eme ga-eji chie ya Ugumba gburugburu nke izizi n'Okigwe Imo steeti n'okwute nwa n'iso na kalịsịa a na-ekwu na nkịtị nwoke nwa bịa yili mgbuo ka ndị nwoke nwa bịa yili mgbuo Emmanuel High Chief bịa yili mgbu ka ndị ebezie maka na nwata gbacha aka osologa ya lie nni o jelu for kanselọ ka ọ nọchite anya ndị obodo ya na Federal Capital Territory Abuja, Nigeria. High Chief Emmanuel Echezona Ezume Udoyi jekwa Goodluck ozi mgbe Goodluck na-achị Nigeria n'ezie na ojeli ozi n'ụwa na mgbe Goodluck na-achị Nigeria na ojeli Goodluck ozi nụ mgbe ọ na-eme ife niile Aro Obunagu na-egbuyali odogwu maka na Aro Obunagu malia na nwata mana ịmakwa na afụfụ dị n'agụ ada egbu nwata nọ kama ọta ya afụfụ agụ na-egbuyali odogwu nụ mgbe odogwu ji owetasịa na Aro Obunagu kpọli ozi o wesịka ya nabazi obodo nna ya nọ ka ya fee mmụọ ya na ya so wee bi ụwa maka onye ọbụla bịala ụwa wọlụ mmụọ du ya wee bi ụwa mana mgbe o bido jebezela Aro Obunagu ozinu Aro Obunagu wee gozibi ya nụ mgbe afọ ka ndị Yoruba ji wefu ya n'anya ọfụma ndị Hausa kwukwuru ya n'anya ọfụma haba na nkerere nnameze nwanyị bịa yili mụ nwoke alụsi na-ebute ike eze nwanyị ezeghị njima nwoke alụsi na-ebunye ego ezeghị njima
mmadụ ke na-ekwu alụsị na ntai dibịa gbọrọ mgbọrọgwụ na aja ọfịa alụsị ogwugwu ide ogbefi ego alaka oyi adakwoji akụ n'ụwa adakwoji akụ na ọjị na-ebulu onwe ya ọjị bụ oke osisi maka ụbọchị Chukwu kelu mmadụ n'ụwa ụbọchị afọ ka o kele ife ọ ga-abụ odogwu nwa bụ ụwa ya nụ ya na robu na-agụ n'ụwa ọrụzi maka ife omelu na amichi ya ka igwe ndị amichi ji na-esie ya anya wee chie ya echichi ịnụle ya ọ bụ maka ife omelu na amichi igwe ndị amichi ji wee na-esie ya wee chie ya His Royal Highness Igwe na Neke Eze Neke ọkwụnụ malụ na onye agụ malụ onye bụ jebela agwụ ozi agwụ ga-egosi onye afọ dị mma agwụ egosi oge ọfụmanụ mana odogwu ka na-aja n'iru nụ odogwu wee jebe na nnọfịa nụ mana ọ bụ maka ife omelu na nnọfịa ka igwe Chijioke ji wee chie ya arụsị chi ga n'aka alụsị ọgụgụ na-ebu n'ike nụ alụsị ọgụgụ nọ na-abụ ọganala alụsị ọgụgụ nọ na-enyekwa ogologo ndụ alụsị ọgụgụ na-enye obi anwụli ya obi ife na-egwu ụmụ Igbo n'ụlọ osisi dị ndụ nke na-enwu ọkụ nke izizi na nka ogbuefi akala aka na twista nwa mama onye ọma mbala na-ekene gị nụ alụsị na ntai ije nsewa amụọ nwoke ya bụrụ nwoke n'oyi amụọ nwoke ya bụrụ nwoke n'ụwa ya bụ ife na-ekwu ya bụ ife na-ekwu maka na amụlụ echezo n'udo ihe nwoke wee je wee bụrụ nwoke n'ụwa alụsị ọgwụgwụ oke mmanwụ nwoke mmadụ oke mmanwụ n'ụwa nnukwu mmadụ nnukwu mmanwụ oyi a na-esiri onye nwere Igbo bụ ngọ alụsị na ntai Chief Emmanuel echezo na ezume udoyi ọrụ nna bụ nnukwu mmadụ nnukwu mmanwụ nụ maka na o nwere oke mmụọ oke mmụọ ka na-eli oke maka na mmụọ ọlụ oke ọlụ ọ bụrụ oke mmụọ o nwere great eze iji eze nwanyị eze iji nwoke alụsị na-abụ dike nwoke alụsị na-ebunye ego eze iji ma na-emeze nwanyị bịa nnemeze nwanyị
eze injima eze nọ na-aza ekpele ala na-azụ nwa eze nwanyị ala na-azụ nwa nne nwanyị eze nwanyị n'igbo na mụna nne m eze nwanyị jaa ahịa mama ihe ahịa mama ihe oyi ọ bụ gị bụ onye na-esili ike bịakwute the great eze injima business ọ na-esili gị ike bịakwute nne nwanyị go ya emelu gị ya nụ ị na-agba obodo ibo biko gị bịakwutezi eze nwanyị nne nwanyị ndị bịali oyi the great eze injima ala na-azụ nwa bịa bịale ala na-azụ nwa bịa egwu m ka ndị agbọ gị oke ịbịa n'ụwa egwu m ka ndị agbọ gị ịbịa nwoke nwaanyị Chief Emmanuel Echozina eze ụmụ udoyi nwoke nwa na nna nka ị na-anụzikwa olu egwu kenelu m nne nwanyị eze injima ala na-azụ nwa ka ọ bụ ala na-azụ nwa mama anyị na-ekene gị ka ị bịa tụọ olu egwu ọkwa maka ifeọma High Chief Emmanuel Echozina Ezumudoyi na-emelụara ka Oni of Ife ji wee chie ya His Royal Majesty Ọba Oje Okuri Agbaye omemma na ị na-eme mma anyị si gị jide ka iji maka na onye si ya jide ka o ji na-eme ọfụma nụ ịgba mmụọ onye nwere mmadụ abịago onye nwere ego n'ụwa onye nwere mmadụ ka onye nwere ego n'elu mmadụ ga-ede egwu okwu ya mmadụ ga-eje eje mba High Chief nne High Chief Emmanuel Echozina araba nkụ nọ araba igbo jo eze injima bịa yili mụ ka nje eyi tinjima bịa yili mụ ka nga o doziri ụka ọlụ dị iru ya bụ ndụ azụ nna bụ ọgwụ na nyekwuye eze nwanyị ama nkwene nọ eze nwanyị ama nkwene tata great eze injima nne ala na-azụ nwa arụ obuto obuti arụ na ị na-eme ife ọma nne nwanyị na ị na-eme ife ọma nne nwanyị na ị na-azọ ndụ nne nwanyị na ị na-ebu n'ike ewegwofi akala aka ogbuefi eze injima na-alụ ọrụ na ikelele ya mmadụ ka na-ekwuo n'obodo ofu nwa jibụla na-efi obi alịo na mmanwụ na-ekene gị na mụ bịaliwu weti m n'uche ngwọ n'ọnụ mee weti m n'uche ngwọ n'ọnụ m oyi n'agịsị m kele nwanne yi nwoke nwanne ozu na-awụ ozu arụ n'enu
Chief Chinedu Ọkafọ ọzọ chi na-akpụ eze na Nanka Egisimukene High Chief Chinedu Ọkafọ ọzọ chi na-akpụ eze nke izizi na Nanka odogwu mana ọ bụ na Ọnịcha ka na-atụrụ aka elu Wazoti na-akpụ eze n'ụwa ahụ gbagbo ya melo nwunye onye nna Chinedu Ọkafọ Wazoti melugo ife ibu gbagbo ya melo nwunye n'ụwa nne m n'oti na-eme oyi nne m n'oti na-eme n'eze n'ụwa isi gwelu ugo ụmụnne m otubu kwuo nwoke mmadụ oke mmọnwụ ya bụ High Chief Ozemenemu Ọkafọ Igbudu ndị mba ukwu eze ndị Igbo na Ikari Akụkụ Ondo steeti alụsị makaja Ankiti Gbagwana Ọghọmbuze Chief Executive Officer John Bosco International Nigeria Limited High Chief Ozemenemu Ọkafọ nnokwuta mmadụ nnokwu mmanwụ inugo Igbudu ndị mba ukwu eze ndị Igbo n'ondo nkịtị gbagba n'Ọghọmbuze nwoke mmadụ n'izulu ka eme n'ụwa ewanda ya osimuke n'ihe n'ụwa nwanne ozu na-awụ ozu arụmife na-asị anụ nwanne ozu na-asa ozu arụmife na-asị anụ Aichifumeke na-eyi onugoyi Aichifumeke na-eyi bịali o wanumuke ndị agbọ gị ka igbe egwu wanumuke ndị agbọ gị High Chief Ozemenemu Ọkafọ mmadụ ga na-ekwu n'elu mmadụ ga na-ekwu n'elu
nwoke mmadụ ka mmanwụ enyi na nka nwoke mmadụ ka mmanwụ egwu m ka ndị agbọ ji oke bịara egwu ezeghị ndị maka iji dị atụ enye ka eji eke nwaanyị sikọtili na nzekweluo sikọtili na nzekweluo nemu n'egwu Chief Saben Okeke Eze Nwugo na Nanka onye mamu Chief Saben Okeke Eze Nwugo na Nanka bịali Eze Nwugo na Nanka bịali
Nsa Obiora Okeke Uru kana Chukwu na nanka Nakwu mmadụ nakwu mmanwụ Weke mmadụ oke mmanwụ onenu Anya kwuru na nkịtị oyi Ekwuo na nkịtị ọbụla jembene Onye mmanwụ tifu n'izulu keme Uru kana Chukwu na nanka bịalị Dese ndị nọ na mmanwụ ịnọ n'ijite Mmadụ ga-eje mba anata n'uho Mmadụ ga-ekwu onye n'ụha Eze na mbeke na-ebi n'ụha Uru kana Chukwu na nanka Nsa Obiora Okeke odogwu na-abụ Chief Ebenezer Ezike Ebube dike na nanka Ọzọ dị ebube na nanka Onye mmanwụ Chief Ebenezer Ezike Ebube dike na nanka Ọzọ dị ebube na nanka mmanwụ Ọzọ dị ebube na nanka mmanwụ A na-ekwu na nkịtị Onye na-ekwu welifo na-eme chifu Chief Ebenezer Ezike Ebube dike na nanka Egwu bụ ka ndị bi obi gị onenu Egwu eze nwanyị intima Egwu nne nwanyị intima Egwu eze intima ka ndị bịa tata Egwu ya ka ndị bi obi gị onenu Nkịtịlị nke ize kwelu oyi Nkịtịlị nke ize lụọ Nemeze nwanyị bịa ili mụ ka debe Nemeze nwanyị bịa ili mụ oyi Great eze intima Alalazu nwa bịa ili mụ olinu Alalazu nwa bịa ili mụ oyi Amala bije
onye na-ekwu wali ifo na-eme n'obodo ekweta nwanyị ka mụ bịa ogige ọdọ nna bụ egwu nne nwanyị the great eze ya intima ego ya ka mụ bi obi gị ego ya ka mụ bi obi gị kwali egwu nkịtịlị ndị zelu ọma nkịtịlị ndị zekwelu ọgwụ ọgọna na nka n'okwute mmadụ n'okwu mmọnwụ a na-ekwu na nkịtị ọmọgọna iso na mmọnwụ egwe ha chifu bịale achifi Manuel Echozona ezumudo oye nwoke nwe n'izulu ka eme odogwu na-abụrụ ọzọ ofu onye odogwu na-akali mmadụ ibua maka na ife eji bụ odogwu rili nne ife eji bụ odogwu n'osiri nne nne ha nne m na-egwu ya egwu ọzọ rụbana na nka ejighị njimana na nka ọkwadị kpọrọ anyị egwu wee sị anyị tibelu ya bụ nne nwaanyị ala na-asụ nwa the great ezighị njima maka na nne nwaanyị na-ebunye ike ala na-azụ nwa bịali anyị jee kene keleti ọnụmajuru ọfụrụ m nwoke nwa na Owerri North Imo steeti anyị ekene gị nke ichili gị zekwaluo anyị wee na-ekene Ifeanyi Obibi CEO Views Merchandise and Distribution nke dị n'Abuja oke nwa n'ụmụọba n'Ụrata nke dị n'Owerri Imo steeti nwoke nwa n'iso na mmọnwụ kedu maka Chinedu ya bụ Chinedu Alokwu Benjamin oke nwa n'Ọdọmagụ Anambra steeti mana anyị ji egwu nne nwanyị ya bụ the great ezighị njima wee na-ekene gị si ka ichili gị zekwelu eji ekene nu High Chief Linus Ofodile Chief Executive Officer Don Linus Investment Nigeria Limited Chief Executive Officer Gentil Global Resources Anuwelo Bini Sofia Founder Nkwatikukwelu BOC Football Club Ogbuefi n'ime Jesus High Chief Linus Ofodile oke mmadụ ya bụ oke mmanwụ unu n'okwu mmadụ n'okwu mmanwụ ebi anụ nwere obi n'isi ọfịa ọgwụ maka ifeomi ị na-emelu ogwu ya ka ndị ụka ji netie gị anya wee tie gị Ogbuefi n'ime Jizọs onye mmemme
onye ife ọjọọ mere mmadụ na-ewute onye ife ọma mere mmadụ na-asụ ụsọnụ High Chief Linus Ofodile anụ nwere obi na mmaka na-eyi oyi Winston wa mamoyo mambala egwu eze nwanyị ka ndị bịa anyị emekwala egwu ife adekwu mmadụ na nkịtị ọnụ ụwa aka na-eme ọgọ nwanne m melụ m ọgọ aka na-eme ọgọ melụ m ọgọ m oyi maka na eme nwata ka emeli ibi ọ ga-adị ya mma High Chief Linus Ofodile anụ nwere obi n'isi ọfịa anyị ekene yi mana ọ bụ egwu nne nwanyị the great eze yi njima anyị ji wee na-asị gị nke ichiri gị zekwaluo eyi mmụọ I wele ekene His Royal Majesty Austin ndị Igwe ụzọ ụka ndị Igwe ezuzu nke ịtọ n'ụka His Royal Highness Austin ndị Igwe etulu gị eze dị ọra mma oyi eze dị ọra mma n'ụka na High Chief Emmanuel etozo na ezumudo yesimukene gị nụ I wene kenekwu His Royal Highness eze Chukwuemeka Eru eze dị ọra mma na ụmụleri oke ebo His Royal Highness eze Chukwuemeka eze dị ọra mma na ụmụleri oke ebo anyị ekene yi oyi nwoke mmadụ oke mmanwụ ya nnokwute mmadụ nnokwu mmanwụ eze na ịdị ọra mma eze a na-esi onye were Igbo bongo a na-esi onye were Igbo bongo oyi eze dị ọra mma daalụ eze dị ọra mma ya bụ His Royal Highness eze Chukwuemeka Eru anyị na-ekene gị maka High Chief Emmanuel etozo na ezumudoye si anyị were egwu a ya bụ egwu a na-etiri nne nwanyị the great eze yi njima dịka ewere ya kene gị si nke ichiri nke izekwalụ oyi mmụọ echegbula egwu nwoke ekele mmadụ nwoke nwe na-emesifike ya bụ ndụ ka Victor Ikechukwu mmadụ ka eje aiki mmadụ ka na-ekwuo aiki mana ọ bụ ụla ekwulu ọga ka o si ejenụ aka Amicable BOB based on belief on God oke nwa Amicable BOB nnukwu mmadụ nnukwu mmanwụ based on belief on God deziela m bụ egwu bịanụ nwoke nwe na-ekwulu bịa lio nwoke nwe bịa ilimo na ihe nwoke mmadụ oke mmanwụ kpebi Amicable BOB based on belief on God nwoke nwe na-ekwulu
ọbịa na Anambra mmadụ ka na-ekwu ewigio mmadụ ka na-ekwu aiki ekumaka na-egi oyi ekitili gize kwelu na anyị bịala egwu mana ọ bụ egwu nne nwanyị ya bụ the great Ezinju maka anyị ji ekene gị sinkitili gize kwelu amicable VOP based on belief on God, a very big name. Kaija kele no madi yabo ka kotukudu mebi ikanga no gidio eba fukos ya ebi neto kina sana fa woke wane to dogu nabo mmadụ kele kutukudu mebi oyi the nature man Ikenga n'Ogidi nke dị na Anambra steeti ebe afọ isi ejenu mana anyị ji egwu nne nwanyị ya bụ great Ezinju wee na-ekene unu niile. Kedu maka ibe agụ Chukwuemeka CEO Emimat Dynamic Concept Nigeria Limited oke nwe na Leja Nsụka nke dị n'Enugu steeti odogwu mana ọ bụ na Abuja ya bụ na dede ka ị na-agba mbọ gị nụ oke nwaanyị bụ agụ Chukwuemeka Emimat odogwu n'abọ Emimat Dynamic Concept Nigeria Limited oke nwa na Nsụka bịali oke mmadụ oke mmanwụ anyị mmadụ ka na-ekwu oyi mmadụ ka na-ekwu okwu ebi ekitili ngize kweluo ekitili ngize luo na anyị bịala egwu ka anyị jebezie Brazil Emeka obodo oke nwanụ oke nwana mangu Amadimolo nke dị n'Eziagụ local government n'Enugu steeti Nigeria. Emeka obodo bụ mmadụ oke mmadụ oke mmanwụ Emeka obodo n'ezie n'iso na mmọnwụ oyi n'ezie n'iso n'odogwu anụ wele bi na jala gwu osie a na-esi onye nwere Igbo bụ ngọnụ ihe bụ ife na-achụ gị Emeka obodo nwoke nwa na Brazil nne nwanyị gozibe gị n'ebe nọ ya nne nwanyị ya gozibe gị ọfọ ka na-agọ n'isi gị nụ maka na ọnụ ndị aka bụ ọnụ ndị befa enne nwanyị bịa dulu m ka m gwa egwu ala na-ezu nwa bịa ala na-ezu nwa bịa eze yi ji ma bịa lia awene kene Chukwudi Celestine Njebu
egwu ndị nọ na mmọnwụ ka ndị bịa egwu ndị gbalụ na mmọnwụ ka ndị bịa wetị m n'uche ngwọ nọ n'ụmụ okpukpu mmụọ nna na-ekwu okwu ya mmụọ nna na-ekwu okwu ya kedu maka dabere na Chukwu ọzọ na-esi obi ike nke mbụ n'oko nke dị n'Orumba North Local Government of Anambra State onye ọgwụgwọ the paymaster Idido Chief Executive Officer the Danceview Global Resources sales and distributors of phone accessories, import and export, welcome wadabere na Chukwu wazakwu na-esi obi ike bịali o wazakwu na-esi obi ike bịali o mmadụ ka na-ekwu o n'ụwa mmadụ ka ejeje obodo egwu m n'oge na-eyi o tuwiste wa ma mmanụ oyi amụmagụ ndị Igbo n'ọma mbala na mụ lelebe amụmagụ ndị Igbo na na mụ nwaọma mbala nọ na-agwụrụ ya egwu egwu si na mmiri ka ndị bịa oyi egwu eze nwaanyị ka ndị bịa n'ebe nọ wezekwu na-esi obi ike bịali o eze na iso na mmọnwụ ịnụle ya n'eze na ịnọ na ijite ịnụle ya n'eze na iwere Igbo bụ a na-eso onye were Igbo bụ ngo ka ndụ ọnụ ya bụ ibe na-atụ atụ ọzọ wezekwu na-esi obi ike ayamekwala egwu wee ibe ọzọ nemeze nwanyị bịa yili m ka ndị enu nemeze nwanyị bịa ahụ ka ngwa egwu mee the great eze yi njima bịa yili m ka ngwụbazie oge m n'uche ka m kwuo n'ọnụ mee ezumazụ oke mmiri bịali o ọma mbala bịa yili mee ọma mbala bịa yili mee adị na mụ bịa ngwa ngwa oyi wetị m n'uche ngwụba n'ọnụ m ole n'ụwa nne m na-egwu na-ekwuzi n'obodo nne m na-egwu na-ekwu oyi egwu ọrụ ọtị ma obi alị ya nne m egwu mmọnwụ ka ndị bịa n'ụwa weke nwana na nka bịa ike gụmụji malụ na onye nna a na-ekwuru TV Manuel Ezumbe etozo n'udo ye weke nwani zulu keme n'obodo